Anyị kene ọra mmụọ kene ezumezu ya na Chukwu bụ ike m ya na Chukwu bụ ike m Malakai ata ka a na-ekofi olum sochi alụ sochi ka a na-akpụ ya taa gị bụ chi n'ọlịa ụwa gị bụ chi kpọlịa ụwa na mme Obiora Agụmbada anyị si gị bịakwa n'ozuzu oke anyị si ya bụ nwa gị bụ Chukwu bụ ike m Malakai ibekwe taa ka anyị na-ekwu bụ okwu n'ihe ọbụla bụ ndụ ibili n'ụwa gara aga ihe ga-eso wee gbochilie ụzọ ihe mebilie ihe ya eme na ọ ghara eketa oke elekwesịrị n'ụwa nke ọbịa n'ọnya ka a na-akpụfu tata udo dịghachi na ndụ ya iru ọma ga-akpọrọ ya ezigbo nwa ka ọ ga-abụ ihe ọbụla ihe o tinyere aka ya gazilie ogbochi bụ ihe si na chi aghara egbochilie ụzọ ya bụ iyi gị bụ chie ṅụrụ n'ụwa nke gara aga ịbịara o nwere ibe ọbụla bụ iyi ṅụrụ bụ ibe ya emebilie ihe ya ewetalie ọnọdụ iri ibele ma ọ wetalie ọnọdụ iri isi ike onye ka anyị na-asị na taa na a na-abụbu ya ata na ọ ya enwere onwe iwe ọma ga-akpụ ya iru onye ya agọzi nne ya onye agọzi ụmụnne ya ụzọ ya ga-abụ ụzọ mmiri na ọ ghara abụ ụzọ nkụ na wee sị na tata unu ya enwe ibe ibele ga-afịa ya n'ihu ọ ya ga-ana sekere ana site n'aka nne ya wee luo n'aka ekpe ya anyị si iwe ọbụla bụ ibe ọma ya ka anyị kwuru na unu ya emezuli ya eke oye alụ nkwọ anyị si ajọ iwe jerela onwe iwe dị mma batara ka anyị kwule ka ọ ga-adụ eke kwee na oye kwee na abụ kwee na nkwọ anyị si na ibe ga-adụ ya bụ ibe anwụ na ibe anwụ abatago ụzọ ọbụla bịa chọọ na n'ebe n'ebe na mmiri ọkụ ya bụ mmiri dị ike aka iji ya akwụkwọ folie ire dị ike ọbụla dị ike na ndụ ya iwe ya egbochilie ụzọ anya ka anyị na-ekwu bụ okwu si na iwe ọbụla dị ike aghara egbochilie ụzọ ọṅụọ mmiri ọ ghara akwa na aṅụ uche ya awesị na eji mmiri ebufu ihe ọbụla dị ike ya bịa n'ụzọ ma ndụkwu n'ụzọ ya anyị si na taa ka anyị na-ebufu ya ka ji iwe aghara akpụ ya iru iwele fụọ ọya na aka nkụcha isi na hụ na iji eweli odo anọọ ka anyị kwulie na eke oye abụ nkwọ anyị si ụzọ ọbụla bịọcha anawa n'ebe n'ebe anyị si ji ọbụ ka ọ ga-abụ na ji ọbụ anakwa na-akpa abịa ji ọbụ anara akpa abịa n'isi na ọdụ ka eji eme mmụọ esi na ọya kwa na-akpa abịa na eke ọyara akpọ n'oye ọyara akpọ na ọyara akpọ na mgbe anyị si gị bụ chie Obiora Agụmbada anyị si ka ị bịa n'ozuzu oke ya bụ nwa gị ihe ọbụla bụ ajọ iwe otu ka ọ fụọ ite ọ na-esiri unu na mmụọ na-enye nri onye che nri dobichia arụ adụrụ ya mma ma ọ na-enwe ọya ka ọ gbake binye ọ na-eje akwụkwọ ka unu nye isi akwụkwọ nke ọbụla ọ na-eme a sị ka ọ gaziele ebulu odo n'igwu umeghara emie iyi eyikwenye ka anyị kwuru ka ọ ga-adụ ụzọ ọbụla bịacha nara n'ebe n'ebe anyị si na anyị ji uyomu were akpụcha ya bụ Chukwu bụ ike m Malakai anyị si na anyị na-akpụchafụ ya aka ọra afọ ọya iwele ose na-abịa ya bụ odo n'igwe inye ya ekute ikodo ma ọ naghị ada ụwa ma ọ naghị ada obodo ma ajọ nri na o busi enyi ike ka nkụcha isi na ọ ya abụ na ụkwụ na iji odo n'igwe ebe ọbụla ọ batara iwe ọma mere ọ na-eme n'ihu na ọ ga na-anọ n'azụ ọmụma aka ukwu na ana ndụ ya anyị si ka anyị kwu ka ọ ga-adị ele eke oyi abụ nkwọ iwe dị mma ga-akpụ ya iru n'ọka anyị kwuru wesị na tata ka a na-akpụcha ya bụ obu ebe niile a ga-anọ wee nye unu nri ihe o gotere ọ ga-enye unu
anyị si na anyị na-akpọchi ya aka bilie na-abịa mana ebe ọ ya anọ wee nye unu anyị si na a na-akpọchi ebe niile ọ ya enye unu anyị si na ọ ha a na-akpọchi ya kwụ chụfuo ọrụ akwụna a na-akpọchata unu ihe ndị ọzọ anyị eweta anyị si na a na-akpọchapụ ọra anyị si ka anyị kwụ ka ọ ga-adị ebe